Okay, one better than this. It's a cat. Okay, it's a cat. Ego aka batara m aka ego na aka batara m aka aka me were n'ọnụ ọgwụ na ihe kwuru ọgbeni be nkwu ọ bụ batago aka ha na nwere ebe gị nyebe And don't want time, I ain't not talking. Don't want time to go to Ayana. Like what? I'm a but I appreciate going to I had to bear. Before me, I never check. The next time, I'm not going to ask. I am not talking. I see any no. For that, 12 minutes to 5. 12 to 5. I do it on. I don't have 5. Now, come on, afford we steady. No, it is. I know cook it out. Order. 12 minutes to 5. Okuhana 5:30. When you want more. Before then, before then. My children.
Ana ebutekwa ya bụ nni mmanya ya esokwa ya because ọ bụkwa anyị bịakwa anyị rie so nni. So ana ebutekwa ya ọ bụ na anyị mekata na ana ebutekwa ya bụ nni mmanya na-esokwa ya. Mmanya ya eji wee ọkwa ya. Offensive kunu bogoto. Aka mo otu akwa aka sọrọ na. So na so ya ko ma. Mami shika. Ya ka. Ya pure water I want to Elvira ngora ana mmemme gbasara ya aka akịrịkị ata nwaanyị ata omenala baa isi wee dị wee na-asị ka enwe ọjị a onye ọbụla na-ebe ọsa ọjị a tata ndụ tata arụ ike ọdụ arụ na ọbara si na Kraịst ewu anyị ogbe do Eloma. Umwana apatika ni jogo lolu no maya wala jogo wala maya ngwa wala maya ngwa jogo kama yoso ai kwesi isi ofeta ma bụrụ ka esi eme
You send the go for link. Yes, no, where is it? You taxi code, come on, you go. Now, that was more than caught or yeah. Once you want to caught or yeah. I'm willing you around. No, I'm a man who mother cop. I
This is black monkeys. I will black, I want white. See how they are misbehaving. I see that things there yesterday. See how they are misbehaving. See black monkeys. They are misbehaving. You want to know? So we don't go for a fight. Let me repeat myself.
Oh,
Sonny? Just begin inside now.
I'll focus on that. Yes, I didn't hear you. I didn't hear you. I can't hear you. Mes pieds. Because I'm on all this camera.
That's why when I come up with record. It's live. It's live. I got one reject and then can abandon the food and go. Unless we I think we will do something, either we will use money to augment it. Avoid them rejecting it. I've got the size of the cooler in it. Yes, one way can I say for general, which is nothing. Oh, can I say this? What rice? No rice. Everything will complete now. Although we're complete. Everything will complete. The data should be 190 something or 110. Apart from the 2 jars edited live yesterday. So that's it. But we have to please this woman because we abandon the whole thing. Go the first thing, and abandon the what we ban them. How to appease them? I will come please. Before. I will come there. Please. I will come there.
I know I can't believe what if I did it. That is about 1/8 Size of that one now. Rice food. Size rice. So that is what we cannot fall from heaven. We have to communicate, then reach an agreement, come to a resolution before we can take this. I can't take that decision on my own. Onye si nne ebute kwa efele anyị chekwa ha ya ta efele onye butere ife ebute fast this rubbish onye butere ife ebute de efele ejekwa ha ya ta kwa efele ọ dụkwa na ego kita onye na-contract
You are with 114. Man, can you 111? Oh, my God, 20,000. This very copy now, addicted. Okay, I'm dead. I tell him here last year, when they got last year, and they I'm my old one, then later, I said, no, then they get updates. Now, this is the this was sent about 4 days ago. No, come on, your updates. It was sent to me. I can forward it to you. Let me show you. I'm not from here. I can't fabricate message. This message comes from Shino. Yes. He didn't say when I get put on. I forwarded. Look at. Look at. Right price for open it. This is the look. Telling me that I'm not the updated copy. Sir. Yes. Sir. Don't know the food. Look at the one they sent to me. Look at it. However, it was sent about 4 days ago. So now I have the updated copy. Now the other one, I got updated. So I don't know whether she is placing everything. We worked on it. Based on this thing. We worked on this one. So we worked on this one.
The only communication I'm going to was today, which you sent the remaining days. Look at this is the only communication I'm going to which is today. This is the only communication today. Or any other communication? Sir, I don't know. This is the only communication. I'm not getting any communication. You worked on this paper. And show the phone too. Everything you brought to here, you worked on this paper. Yes. But everything that is here is only even in the day back. The complete goes in all the car. Abulunka, he used incomplete. This is the one we worked on. Because when you realize this, see that sense go cover with near no more. Capture banner wife. Whatever banner wife.
Come.
No, hold on. Hold on. Hold on. Whatever wine is, don't tie it to this one. Ego represent this one. On when they go, what the worry is, and I may them don't accept. Now, public consumption. Don't accept. We all represent. You see, what's in I come back to my that's an asset. So I gata. I don't know what I don't know. Bake with food. I make it tonight one I won't know now. So that one no, she say I the Canada. So I basically I just call do with that one night of one. No, I can't do better. That one no idea. I will not like it. So basically I call you baby or night of one no now I won't baby. So now I like my car. No, do now will have. Elvira, more I did my cabin. Elvira, more. I coughed I feel more. I coughed your wife. Why made you have me? I'm very well.
I'm man. I agaba n'iru. Hola, Chamile, mobile. N'oge gboo anaghị ejeti ije aka ka ọ na-abụ agbafee n'azụ ụlọ onye gba ọsọ ọganihu nwunye saa arụ mana ka ụwa bidozi wee ndị mmadụ jetebe aka agbasaba o mezie na ebe nwata larụ ya tete agwa tanya mana akpị agbanya onye nwa bụ ekpere ndị nọ n'ụlọ onye nwa bụ ekpere onye jele ije na-emesịa n'oge elu ụlọ wee bụrụ na ya bụ Elvira bụ na mba ebe ọ nọ ka a nọ wee fụ onye bụ ụdala achala acha wee sị na a ga-aghọtakwa n'ụdala ahụ and a ga-eje n'ukwu ụdala ahụ wee tụọ ụtụ ya mana na mba ebe ha nọ ka a nọ wee fụ ya bụ ụdala By this time, my village remember 6 o'clock. I don't know here with a microphone because MLM and security and mobile. So I get a man, I moving in there. They're taking more than 5 minutes. So Joe, who you and I am mad. I am mad now. Joe. My own child, we may not kind of oh, no, you must usually not. Oh, no, you are nominated boy. I can run up to 4. Oh, no, what Joe? Get one. Just Simeon. Simeon. Solva to conduct
Kedu onye n'ọla ndị be anyị n'isi nwa? Ka ya isi ndị Kedu onye nọ ndị be anyị? ngwari ya nọ n'isi. Ha? Oke ya nọ. Mama nwụrụ nna. Ọ nwụrụ nna. Okay, shewa wana okay. Ngwa n'ọla anyị n'isi pio. N'ọrụ anyị n'isi. Okay. Ihe mere adịghị ahụ. Isi ego ozi. Isi onye n'ọrụ ha n'isi. Ozi. Ọ ka esi eme. Gbajie yi bọọlụ. Jee ka ndị bịakwa. Nke uwe ewu na-anọ dị na nwaanyị. Onye ezi gị na a na-eji oji. Onye onye isi ga-eja. Onye onye isi. Onye usoro person. She was the leading one. Kedu ya? Ezizie gị. You want to isi wine? Ewu na-anọ dị na nwaanyị. No, wine. No negotiation. Another negotiation. You don't know how to wine. You don't know how to wine. So, again, I'm sure about you when you go back to the door. You tell, upper pound sterling. No, that is pound sterling. 1 million pounds sterling. We go Taibo or not. Ego kana. Hey, guy, yeah. That one, baby. Now, why do I guess you You never want to go out again. Why do you Wrong protocol. Dollar. No, yeah. Ganna dollar. So show pass $0. People naira on ya chile. So mba. Wo yo to Excuse me. When I had your channel, one up to work, you don't know the 200 years, 150 years. Mark, I hate the money. All the 4 years, there with the double, they would be for the top. What I'm now, it's in the year, maybe I could double.
I never put 3,000. No. They are one while. I'll do 4,000. 4,000. 40,000. 4,000. Okay, 4,000 Pounds. Around to 8. Yeah, one who's a carry 8. 4,000. That's in a car. It's in the cash. Now you can buy it in the cash. I'm a big one. Yes, no more. Yes, no. Bye bye. Aku work we go bye bye. Baba. Unu we get with 100,000. Baba. I do that busy with 100 naira. I don't go Sorry. Other people need to leave. Fixed price.
All 200, then we take say something must come. They will take 200. So now, the cameraman. I didn't know the movie and I from buy for now, another one for I have one jungle, original on the issue. Another, but always why I get it. Only another way they want to be here. They go jet. The amount of them are not like the company. Because when they are unusual, according to no, Manolo, no. No way alone, so I can. I'm up on it. No, I just tell you, why are going back? You are Senator. And what do I have on a hand on so? I am here. I still want you with TV. They were here. Who will job on an engine? They will take that till. Oh, man. Now, this is back to good and fine. Before days, try to allow me to now, but I'm a 4 days. Where why?
na n'ihe ekwuru ka ekwuru nne m nwa esetụrụ ya nke a ma aga nna m nwa nwere nke ọhụrụ ọsọ nne m nwa ndị be anyị na-eri ihe ndị be anyị wawa ji a na-akpụ ya ọnwa asatọ mana awa m dịka ọnwụ ọ gwara ya bịa bụrụ ọgụ ya ruru ebe eriri awa ji ọ bụrụ nwa Grik ma torotoro ma ewu nyere aka bụchi mba ji na asatọ na ọjị dị ọjị na asatọ wee bịa bịa ndị ọgọ wee sị na a na-awa ji ọ bụrụ na ị mere ihe arọ ịtọ si na-emegbo isi oke sikwana ihe kọntinuọs na ide eme aka rukwe gị na-ewu ịghọtago omenala nke nne o nwere anyị na-akpọba alọmchi emezi ụka nne ka ọ wezi kịta ọgụ ọhụrụ anyị eme ụka nne meri ya ụka nne and ọgụ ya abịa gbalụ ụlọ amadị mma obodo oyibo ka ebe ka unu ga-abịa na ọgụ ya abịa m ụlọ ọgụ bịa gbalụ ụlọ ọwụ na unu ga-etile anyị plen amadị ọ na-ahị adị mgbe kwuo na ọpọchuniti amaghị obodo oyibo ọrụ ebe ba nọ ma ọ wụ Ekiti steeti anyị abịa n'ụgbọala ụlọ mara ebe ada anyị nwaanyị bụ ọ ka esi eme ọ gwara je m ụlọ kedu nke fọ chetakwanụ ịgbanye nke fọ ọdụ ka onwe nke fọ ọzọ dị ka ibi ewu ọzọ dị ka ibi ewu na ada anyị nwaanyị ego ọhụrụ ogbu na ya na anụkwa na-etinye ya kpam anyị nụkwa na-etinye ya kpam ọkụ ebe a chọrọ anyị okwu anyị mara ụmụ nwaanyị n'ime na etu ana m anụ nwaanyị ezigbo eme ọkpọ my wife tipenye kpam a na-agwa elie n'ihe ọgwụrụ omere na omebe si mee ka anyị mara ọ bụrụ na anyị sọpọtụ ya then we take action ọ bụkwa nye nwa mere ụmụ nwa mere ụmụ biko o nwere ụmụ na-anya na list nwunye abụọ na-edere ego otiti okpiri ụnụ adịgo committed ndị youth abịọ is a covenant ịghọtago ụnụ akwụrụ ya 1,000 debt ụnụ tie n'ihe akpọta youth kara akaba akpụrụ tiribe moto akpụrụ mgbabịa tiribe moto Ekiti Akụrụ adị nso ego otiti okpiri so that's ka ịkọ ọchakwala uru mmanya niile ahụ na so ọzọ dị ka ibia na ụlọ onwe ebe anya aka ebe ebe mara chi ebugo aka na ebe nwa na ọdị jọọdị ụdị mmanya eji ahụ mana anyị afụzi ilo afụzi anyị ilo ka emekọ ọnya kọtakwa n'ọrụ maka ebe n'ọrụ taa na-adị ọzọ Okay.
Support for the couple present. So because I will moto batakani after my was in near who near route blue. Who no live on moto. Yeah, in the last half even. So you alone. Okay, so that two liters on an hour. We take an ocean with ocean. This way, John. John, does your face? Williams. Yeah, one who with your hand over. I want the body had also give fish here the flash. Yeah. When I call you, how would you when I say one chop? No problem.
Daddy was here, why would they present to do? Said why you do that? And I can if you just say, go with the. Speak to them.
Emechi